Verydarkman, thank you very much for patronizing Prophet Jeremiah Omotofoe to the tune of 600,000 naira. I got to go. Trial. And the Nsoku Megeli, the Verydarkman now is getting out of hand. That guy now do full of himself. That guy do full of himself. Man on a Facebook here. More ya boy elegiri. Banana loko na hamano na hua make. Kwa no yaka. Kwa no yaka. Aya no kome. Onyo na loya je mind their business here. Thank you very much for buying those products to the tune of 600,000 naira. Call back again. Come and buy again. And so many of you should come and buy. Experiment here into the Verydarkman is where experiment here. He gotta go. Either ways, Jeremiah Omotofoe is gaining. He gotta go. Jeremiah is gaining. And thank you for the advert. Thank you for the advert. He gotta na. After all, a lot of wine and a lot of advert in the madine. But the fact is that an advert go and the mother malugo na so and so thing they exist. Trust on the mother. Trust on the mother. With this advert, whether no feel no matter to solo no see way twist the advert. Keta can the mother yariama na Jeremiah will meeting where other things. You gotta go. Oh no, if you na no do konye na piano wala nwetare. Verydarkman will take 5 million, je go more. Bagaria na tuberculosis centers nile, je me beni nende belopa no. More money in the pocket of Jeremiah Omotofoe. On a banso kwaba, undecided no ya dango, paracetamol no wisi, na wonyozo. The lazy youth. Kolobie nwe ife actually jindo ha wemel. Na fuel. Ichi gbaju tanki moto ukita. Depending on one of VC's engine ke nanya, depending on motor nanya. Eche gbaju fuel tank motor okita. Here they over 80,000 naira. Odo nu kife. Apara is 80,000. Odo nu kife. A half uzio kwafu na some area. Ebe oko na do steady. E wolu bill na egunde mmadu. Police checkpoint everywhere na southeast. Everywhere ebe from here to here. A full police checkpoint. Dollar rate alifu. Things are becoming expensive and life is becoming unbearable for them mad. If you know we work that time instead of they hold the leaders accountable. Ona bagare se no na chugari the pastors no ilonwa. Do you think that na this if it will stop people from buying that particular material? Jeno kefu kan dem mad si abo. Jeno na Mesiland ilu eba itu okute kokoni si dem mad. E watana I will watch until when the game unfolds very well. Nkijele jebelo natapo. Okay, nke Verydarkman, I will be here also to be counting the days for you people. Obanana eloko na hamano osena ahu amake. Igotago nwata na agba egwu suru gede. Malukwo na egwu suru gede we egwu nde mmụọ. Nwata ona na agba egwu dukwocho na ife ahụ no n'ime ofia na ekperi egwu na akuri egwu ahụ na agba. Na ife asiri ezigbote ike. Igotago na ife asiri ezigbote ike. I will not come and start explaining to you the mystery of holy water, anointing oil, or all those things. According to Ntu Okuponye Suweli die. Nyame. Man on decide ya kunu brie nisi. Jenu, I want more people to go and buy it. Mbelu olu na court. Unapekwa kono to logic ya hono na ato. Aflomo ebe somebody na ede na urube ndocha. Na urube ndocha. Na no ubendocha na Verydarkman ye win on what? Win na holy water are harmful to health. Kogono. We know na anointing oil are harmful to health. We know that no one no nyengolo holy water of course why any problem or no one no nyengolo use that anointing water or do harmful to health onya. Keluko yesi we win. Tu akunu sie di mmado nije wolo pa zona naked wire. Ocho kwa yo na bofusia. Ochoku oye ona agbafusia egotago ochoku onye ahụ na agbafusia mma no here olejirikwa etu o si eme no mbia meri jela anniversary no mbia celebrate ya birthday
no mbịa count orie dezie etu aka mmesikwa emerie the very dark man ụnụ ya nụkwa na Facebook a na na-amụ mmadụ amụ na onwere ife dakwasara ya. This is the time to advise him. Hapụ ya ya na aga he is gradually walking into a trap nwere ike ijide. Ịghọtago? You don't mess with Papa J. Ịghọtago? If you mess with Papa J, it is at your own risk. Ebe a ka mma hapụ ya o. Ịghọtago? Ebe a ka mma hapụ ya. Patronize him more. I want so many people to go at nde 5 million, nde 10 million, nde 15 million. Go near na container. Jenu keweye jenu na sickle cell quarters. Jenu na orthopedic section. Jenu na teaching hospitals scattered all over. Jenu na ebe niile ndị nwelu ka ife si wee do ha si wee do. Jenu gowe jenu nyenu ha. Ịghọtago? Either ways. Jeremiah they lose. That money 600,000 nọ na account ndị Mesiland now na-eku ume. Ịghọtago? Come and buy more. Come and patronize more. Ịghọtago? Owisi ya wagide unu na-ekwu unu na-ekwulu onwe unu. Unu na-eme unu kuje mmiri na-agbakwasa n'elu okwute. Ịghọtago? Unu kuje mmiri na-agbakwasa n'elu okwute. Jee na Zion Land iru ebe ahụ fụ white sand a na-agba ebe ahụ. Agbahana ka mgbalu ụkwụ asụsụ agbahana over 200 trips to 300 trips ebe a ka na-agba mmụọ. Emecha program ndị mmadụ ya ejikwa nylon and ife kpokọlụ that aja na aja nsọ ka ọwụ. O nwere ife ihe eme about it. That crusade that 3 days ife a emechira nga ọkpala ndị si America abatawana, ndị si Canada abatawana, ndị si so many places abatawana for it. Many people ji ego ha kpụta sharp sand je na-agba dia. Ị na-egbu onwe gị, you are wasting your time. Ị na-eji advice ndị ka mma n'elu very dark man. Ị na-eji advice ndị ka mma. Ịmakwa mmadụ one mma wu aka ji akọ na-emesi ife ike na-eje Mesiland ya ịka ha wee mara ife. Jee mara ike ife ihe eme onwe gị. Jee mara ife ihe eme onwe gị, mara ife ihe eme onwe gị, wee be advice ndị ka mma. Ịghọtago? So ife ahụ unu na-eme, unu na-egbu unu just na-aṅụ paradol na owisi na onye ọzọ. You people are wasting time. Ife unu na-eme na ọdụ ka ịpịa anụ nwụrụ anwụ ịtarị. You cannot stop people from buying Seraphic water. You cannot stop people from buying Seraphic oil. You cannot stop people from buying Manu and the Miri TB Joshua and so many other people. In a boom, Aquarafa you God, Aquarafa water. Name them. You cannot stop people from buying it. And people who are buying it because it is blessed and it is holy. All the home Jeku is na kota. Jeku is na kota. Never know auto na Facebook, noise makers. Unu eje na nyem auto the right place, unu suppose ide nyem auto. Ụfọdụ n'ime unu package moto unu wolu na amagharịcha bus because unu enwezi ego ịgba moto na fuel. Ọwụrụ Jeremiah wunya meru na ịgba ozi fuel na moto. Jeremiah wunya meru na igota ozi akpa rice. Jeremiah wunya meru na ọkwa ha ebe nọ. Jeremiah wunya meru na insecurity Dubai ya. Jeremiah wunya ka eji wee mee protest emere ụbọchị a. Ịghọtago? Nwanụ paracetamol na owisi na onye ọwụna. Ịghọtago? Agbacha ọsọ agụọ mai aha akụja because ije na nga ọkpala fife na-eme ebe a ifunu na-eme na unu jọsụ pụrụ mmiri na-agbawụsa na okwute na-apịa n'nwere anwụtarị ebe a ka mma akwụsị ya. Oge ọ ya elejiri I will come here and laugh at very dark man. Ka m fụkwa onye ya bịa sị m na-amụ ya amụ ụbọchị nke cherekwazie n'ụbọchị nke m ya amụta amụ bifo ụbọchị nke m eruo na amụkwakwana m ọkwa mmiri bifo ozowe. Onye mara ebe ọ gwụla ahụ nya jee chịrị ọgọdọ Monde budo ọrịa nya gwuo onwe ebe a ka mma hapụ ya. Daalụkwunu.